Eva machuna malogi Chukwu gozie gị n'ego Ọbalụ gị Krismas ụmụ ibe oge elugo mgbe anyị ga-ejikọta aka ọnụ wee doziere obodo Nando ma wube ya n'ebe o kwesịrị na ọ ga-anọ. Nando nọzi ugbu a wee na-ejezi iwepụta ya bụ onye akwasoro ike n'ukwu gara onye bụ ọlụ. Obodo Nando bụ ndị Chineke ji ndị oke mmadụ wee gọzie, ndị nwere ọmacha omenala nakwazi dum dị iche iche ha na-eme, mana ka o si na wee dị iche aka mgbe anyị na-enwe nke gụnyere esemokwu ana. Usoro ọchịchị ọdịnala bụ nke kwụrụ afọ n'ala, eme ihe n'ụzọ ya anya oye, enwe nchekwa, enweghị ọrụ ndị ntorobịa na ndị mmadụ esonye n'ihe a na-eme na akụrụngwa ji na-akwalite ụtọ ndụ na agụmakwụkwọ kwụrụ afọ n'ala. Ihe ndị a niile ga-abụ akụkọ ịgọja ma ọ bụ na etinyere Honorable Engineer Okechukwu Uwadiegwu Onwa Nando maka ọnọdụ ọkwa President General Nando Development Union NDU. Nke bụ eziokwu bụ na ọ bụ ya bụ onye Chineke kwadoro, onye nke nwere ezigbota mmokwu na ihe pụrụ iche ọ ga-eji wee gbanwee obodo Nando ka o wee bụrụ obodo ọhụrụ, obodo dị n'otu na obodo na-enwe agamnihu. Nke a bụ nke pụtara ihe na ebumnobi o ji wee na-azụ ya bụ ọnọdụ ọkwa ọchịchị iji wee kwụ na iche aka mgba ndị a bụ nke ọ gbanwere dịka o kere ajụ n'ume iji wee kwụ na o wunitere obodo Nando ka o sonye n'obodo dịka ga na-aga n'ihu. Mana ya bụ njem a na-azọ bụ nke kwesịrị agbamume, amamihe, ezi nkọwa na mmadụ niile ijikọta aka ọnụ wee kwado na nkwado, ezi nkọwa nakwazi nkwado mmadụ niile. O kwesịrị ọchịchị bụ nke ga na-ege ndị mmadụ ntị, ọchịchị nwere akọ na uche, ọchịchị bụ nke ga-akpọkọnata ụmụ nwoke nakwazi ụmụ nwaanyị na ndụ niile ọnụ. Nye ka o ji wee dị mkpa na anyị ga-atụnyere Honorable Engineer Okechukwu Uwadiegwu Onwa Nando maka ọnọdụ ọkwa President General Nando Development Union, n'ihi na amụmokwu ya bụ Nando ga-eburiri ụzọ n'ihe dị ha na-eme. Onye amụmokwu ya bụ Nando ihe bụ ụzọ, mana nke a agaghị ekwe omume ewezụga ijikọta aka ọnụ, maka na ọchịchị bụ ndị ga-eweta nchekwaba, gbatụwenye ịdịkọ n'otu, kwalite ndị ntorobịa na ndị okenye, kwalite ọnọdụ ụmụ nwaanyị, ma kwadokwazie agwa iwu ọhụrụ na-achị obodo anyị, chekwaba njirimara anyị nwere, merube ndị Nando nwetazugoro ike site na agba mbọ tọ na atọ ọkwa na anyụkọ amịrị ọnụ o wee gbaa mfụfụ. Anyị ga-ejikọta aka ọnụ wee mee ka obodo Nando bụrụ obodo ga na-aga n'ihu, ebe onwe ya onye ọbụla a ga-ewezụga n'akụkụ. Ime ka obodo Nando kawanye mma bụ ihe kwere omume, ọbụladị na ịdịkọ n'otu bụ nke na-eweta agamnihu. Nye ka o ji wee dị mkpa na anyị ga-atụnyere Honorable Engineer Okechukwu Uwadiegwu Onwa Nando maka onye nke ga-ejide ọnọdụ ọkwa President General Nando Development Union NDU. O nwere ezi ebumnobi dị iche iche ọ ga-eji wee mee ka Nando kwuru n'egwu, dịka iweta okwu a na Nando n'isi njedebe, tụzete ọlụ ọchịchị ọdịnala na-alụ n'ime obodo ahụ, kewapụta otu kọmitii bụ nke ga na-ewepụta ma na-eneba anya n'okwu banyere ana, gbata onye ọlụ na mmemme otu chịkọtara ndị Nando na steeti nakwazi obodo dị iche iche. Ọ ga-akwalitekwazi ime ka n'usoro onye anya oye, mmazi usoro kwesịrị ekwesị na ezi nkọwa na ego, kwalite ezi nchekwa n'obodo Nando n'akụkụ niile, kwalite ndị ntorobịa ya na ndị okenye, mee ka onye na onye ọbụla na-esonye n'ihe a na-eme, ọrụ ndozi na ịkwalite akụrụngwa eji wee na-akwalite ụtọ ndụ n'obodo Nando, kwalite ọrụ nlekọta ahụike na agụmakwụkwọ n'obodo Nando, ma kewapụta otu kọmitii bụ ndị ga-enyocharị akwụkwọ iwu na-achị obodo ahụ ma weta ihe dị mkpa bụ nke ga-enyere aka wee kwalite njirimara eji wee mara obodo Nando. Ndị be anyị, ọ gịnị ka gwecha ihe ọma ndị a na-asọ gị nsọ? Ọ bụ naanị Honorable Engineer Okechukwu Uwadiegwu Onwa Nando ga-enye aka kwalite ọnọdụ ụmụ nwaanyị Nando, ọnụ n'ụlọ n'ọnụ n'ụzọ ije, hụ na o nwere mmemme bụ nke eji wee na-akwanyere tụmadị ụmụ nwoke nakwazi ụmụ nwaanyị obodo Nando na-eme ọfụma ugwu, onye nkwanye ugwu pụrụ iche, ma nye aka chekwaba njirimara na mmụta obodo Nando, maka na obodo na-enweghị akụkọ ebe o si malite ndụ bụ obodo agaghị enwe agamnihu. Ọmarịcha ebumnobi ndị a bụ nke a ga-emenwu ka ọ pụta ihe ma ọ bụrụ na ejikọta aka ọnụ, chee echiche dịka ụmụ nwanne, tụọ alo, wee zụga nkewa, wee zụga mgbajọ, ma were obi nwanne nabata udo na ezi mmekọrịta, ka anyị họrọ ezigbo ọdịnihu ga-akara Nando mma, dịka obodo Nando kwudosiri ike wee na-achaka ihe ya dịka obodo nwere nnukwute udo, agamnihu, ịdịkọ n'otu ya na ezi ebumnobi n'ike ndị ka a na-eme site na ntụkwasị obi na ezi nkwado. Ka anyị tụnyere na Honorable Engineer Okechukwu Uwadiegwu Onwa Nando maka ọnọdụ ọkwa ọchịchị President General Nando Development Union.
ka anyị wee jikọta aka ọnụ wee mepee ụzọ ọkụrụ maka ezi ọchịchị ma guzobe obodo Nando n'ụzọ agamnihu na-eme mma. Ihe ndị a niile kwere omume Nando tụnyere Honorable Engineer Okechukwu Uwadiegwu Onwa Nando maka ọkwa President General Nando Development Union NDU ka ihu ihe dị iche tata. Onye gbara ọnwa na-eti lọrọ nwere iwe ọma na-emelụ